I just knew. Never. I just knew. With other masquerades. You go see get you want about field. Oh, I'm from Masquerade. This is Ajibu's coming. Ajibu's coming. More what? More what? I want to go have working. Agora não, já. Vou estar agora quem quer fumar.
from it's a water. Be a moment you take time over there. You get take time over there. Nke isi ọfịa were awa ekweghị ịda bịa mmanwụ agbogote na-egbogote na-apụ ara m bịakwute gị ebe a kịta gị mekọ ya nwa iwe ka iwe Akarịkwa anyị si n'akụkụ dị oluko si dị nnukwu mmọnwụ akụ nnọgide n'ihu agbakwa anyị amakwa n'ọdị ọgami nyegoro m chenji nye m chenji 300 mauchelu ndị otu ajọ ọfịa Nnewi
Can you see the crowd? They got that fuck with you guys yourself. Can't even move an inch. Noise feed everywhere.